nwaanyị afọtalụ di ya anụ ya nwoke ya na ya na-abụ na-abụ wee dulie wee bata ya wee kilisi anya wee jụsị anya ajụjụ wee gwa di ya nwaanyị na di na nwunye ada ekwelu ya na ndị befa. Amara m hụ na aghọtala ebe m na-eje. O nwee some town or village ị ga-eji ịnụ di ọ ịnụ nwaanyị asị gị pụtabakwa na o kwerela anyị na fa na so nya wee gwa ada nwaanyị ekwere nye wele aka nne ya ọnyacha wele aka ekpe ya ọnya ya na nna ya na-arị ahụ ọjụ si na ya ga-anụ dị gị na ya nwere ife balia isi o na ya nwere ife balia isi. Ọ sị bụ nne this girl gbapụ n'ụlọ gbasolu this guy na fe kwere anyị ego. After 2.5 years the guy nwezie ego mo o wee dukwelu the same guy chigetekwe nya na papi asịkwa ya na fama nke vie this guy na o nwere onye befajelu di ebe afọ ọ dụọlụ mma. This girl kwechili o mesịrị 6 months fe chigeta ọ bụrụ na this girl dị ime. Chai asị m nne ike wee kwụla ọtọ bụ ya na di o wee jee na nke nwanne papia wee kọbalụ nwanne papia kọsalụ nwanne papia wee jụpa papia si abụọ ga-esi wee bi gịnị gbasara ya. Ọ sị m papia si ya na ya ma na omego mistake ya ma ọlịa dị nwa maka na ya ma na o jebe ịnụ this guy na obele oge na ọ ga-echigite dịka ọchọ. Ha wee kwesịalụ wee nala ego n'isi ya. This guy wee nụbịa. Ọ sị m nne ka ha mụrụ nwa nke ịtọ febido nwebe nsogbu obido ịkụ nwa ya nwaanyị ife ọkụsịa nwa anụnwa emekene anatabịa na akọlọfa pasị anya jisi n'ike kekwado ife ịchọ ka anyị mee na anyị gwa ga eje na-ejebe. Ọ sị bụ na obidogodo na-akụ ya n'edi ihe a ka akụgidelie bifo wee bịa opunu ọp wee kwụsie fasị anya na bana o nwere ife nwere ike ịgwụ ya ọ nalụkwefe ekpezisie o wee mụkwa ọzọ bụrụ ụmụ na-anọ fa wee sebezie nke datina fa fụrụ ụzọ like ada etinyezi aka gbazigbo na-afịọ everywhere akụkata ihe ike gwụ. O wee jekwuru ọnkụl ya kọbalụ ọnkụl ya kọsalụ ọnkụl ya sị ya na agwa gị eje n'isi na ị ga-eje na nwere ọnụ ya ga-eji wee je gwa papa gị ya bịalụ gị ọgụ. Sị na o nwere ife ya nwere ike ime. Ọ sị m etu ka ya na die si wee nọrọ one day this girl dulu ụmụaka na-anọ kolu nwa obele akpa nwa na oko wee landị ya na ya anụsigo. Ya sị ya ọ sị na ya anụsigo. Ya sị kedu ebe ọ na-eje. Ya sị na-eto ọnọdụ na-enye ọ na-anyọ nyọgide nnọọ nyọsịa. Ya sị ya iwe na-ejekwa n'ebe ka ebe ị na-eje. Ọ sị na ya natalebe nne ya na ya natalebe nne ya. Okeke na-ayọ gị oke afọ na-ayọ gị mgbankwọ na-ayọ gị jụ sị na ị ga-eje ka ị mụọla ụmụ na-anọ mụsịa wee dulufa na-anọ wee chigete ya ka onye nyebe ha nri o ka onye zụba ha. Ọ bụgodo na di gị ya na-eweta ego nri under whose roof ka ị ga-anọ wee zụ ụmụaka na-anọ nke a ama mme na nke a ama mme. Ọ sị m nne this girl nọ na dọba akpa ya show ụmụazị this is your grandma this is your grandpa ihe wee bata kwụrụ n'ọnụ ụzọ wee na-enye sị ya kedu ebe ị na-eje. Ọ sị na ya na di chọrọ igwe n'aka na ya anụsigo nke nwa osikwe nna ọ pụọ nke papia wee sị ya na ọ bụrụ biya na ọma ndụkwa ụmụaka abata na ọma ndụ ụmụaka abata ihe a na-afịọ o jebe ọnkụl ya gwasa ọnkụl ya bịa kọ n'elu kọ na anya sị anya duru ya na babie ọkwa gị nwa ka o ji ekpọta iwe nala ego n'isi ya duru ya na babe gịnị gịnị a na-agbabili ọnkụl ya tinye aka elu. Ọ sị m nne na di ya ajụkwa ayụ ya n'elu ri ya n'ala na ya nọgidekwu yọwakwuo biko yọwakwuo die biko die si na nke a ama mme na ọ ga-ekpo ụmụaka chi ga-azụ ebe o si wee nata n'ama mme n'ama nzụ ụmụaka na-anọ maka na nwunye ada n'ife na ya mụtara ya tren onye ọgụsị akwụkwọ na ọmụtago nke ya je tren kafa gụọ akwụkwọ na ọ bụrụ bie ka ọ ga-anọ wee mee. Ọ sị m ewee kpegide di ya akpụkwa mma na ọ ga-apụbie n'iwu na ọ ga-apụbie chụrụ adị ya nwaanyị ma ụmụaka ihe a na-afịọ na vileji ololo a na-ayọ dị ike asịkwa. Ọ sị m na this girl dulu ụmụ ya jee n'afịa be ha nọlo na ọ lalụrụ n'afịa be ha one day ịmara na ya ralụnwuru ụlọ abalị na ya kwụrụ ọtọ na ya nọrọ ala mana ife nwa amịla ajọka
olu ụtụtụ echi di ekpokwala mma jebe n'afịa sị ịmala ebe isi gharaba ọ sị na a ga-egbu ọsị asị gbuo gị egbuo gị ebunete ozu gị mfụ ya mfụsị ozu gị eburu gị chigha azụ na nke a ama mme ọsị m toska wee kulu onwe ya wee pụọ ya mara ụzọ o si esi na ete ụmụaka na-anọ n'ala gbara ahụ ya wee chụọ ụmụaka n'elu chụọ na ana chụọ ha n'etiti na abụọ na-ayọzi die na ya ready to soro ha pụọ ịghọtara na ịgbago n'obu nne m ya wee mesizie wee nụ na ọ nọ na Lagos na-akwụgharị wee na-azụ ụmụaka ya mara ife a ga-eme ya mara ife a ga-eme na di ya ekwugo na ọma mbata bie ịmara na ya yọgidelu die biko die si na tụba ọ ga-abata bie nye nye ego o jee nye kafa wee ha ya ụlọ kwụọ ụgwọ ụlọ ọbụgodo ụlọ for 1 year fa kwụọla fa mana ọkwa ịpụ ịbata bie na nke a ama mme ọsị m na ike gwụrụ ya na Okeke ayọgodi oke afọ ya die ịghọtagodi ịgbagodi chinebido na-eselu ya na di okwu obele obele di wee sị ya na ọ bụrụ na ọ chọrọzi this marriage ya na bao na iwu ekwere apụ nyanwa bụ n'obu mana ọ danatago ka amala ebe nwa ya nọ mana still na ya na-ayọ di ejo so wee luo one day nwanne ya nwaanyị wee kpọọ ya wee sị ya n'ihi na-achọ ka ị gbasa marriage gị maka isi ike nwa gị nwaanyị ọ bụrụ na nwa afọ nụrụ ihe unu gwara ya ọ ga-adị otu a gị hapụ ya ka ọ taa afụfụ dọlụ nje a na ị kwesịrị ị na-efili guilty ọsị m sinsi afọ ya na-eche ihe a mana still nọ nne ka abụ ya na-adagharị ya wee sị ka amala ife ndị mmadụ lụ ihe a bụ kịta anyị kwesịrị ị na-efili guilty ọ na ọ bụrụ ọnwa ji aka ya kotele onwe ya agbara ọ na ọ bụrụ ọnwa ji aka ya ndobe onwe ya na kọndishọn ọ nọ tata ọ bụrụ na oge efe ntị nye kwesịrị ị na-efili guilty ka ọ na ekwesịrị ị na-efili guilty chai ike gwụlụ nwatakịrị a nụrọ ife mbụ unu gwara ya jụ n'ụba di n'obe die whatever na-eselu ya na di achọ dị m ịma mana ọ nụrụ ife be die ochigherete ọ dịghị ka ọ batakwabeghị ọnụbe ife anyway onye ọbụla nwere obe nke ya di gị eziokwu na ọ na-ewofeli iwe oke kpọta atara m nwoke a atara m ya oh yes onwe ife ị nwere ike ị na-enye etu di gị si gị ka anye gị ego something like that igokesie ife ijefọ ha ọsị m nọ maka ụdị ndụ ọ na-ebi na ọ bụ na di ekwelo ka a na-alị ụmụaka ebe afọ mụrụ m ife m ga-agwa gị ọ bụrụ na ị maalụ bọgọ nwoke ijegwu ya ọ bụzikwa na-etu afọ ka o si chọ ka nwunye zụọrọ ya ụmụaka fine ọ bụkwanụ na ọ bụrụ ọ bịa nalị ụmụaka ka o wee kwụgharịba ya taba afụfụ dọọlụ nji ahụ oh yes na ndị bụ unu niile nụrụ dị ebe afọ na ọ da agalụfa ịma nsonye isi gị na ijekwa na ị ga-apụta ịma nsonye isi gị na ọ ga-achịpụta gị ụmụazị gbarapụ gị ịma nsonye isi gị ole ka a gbarapụ ọlụ gị ibukweli ebunetelefa kafa bugaribekwe maka na onye amụtara nwa ada anọ nwaanyị mmadụ lụsigolo ọlụ tasị afụfụ ụmụaka zụsi ụmụaka ka ụmụaka nye bie nri ibutekwa afụfụ ọzọ dọbakwala ya maka ịda n'ife mgbe ọ ga-eji wee taa afụfụ afụ ma ọ bụrụ na ọmụnwa mma enyegodoro ya ka ọ ga-atanya bụ afụfụ for years oh yes ọ ga-abụ nkwuo next time ọnụ a na-akọ ya elu ndị be anyị mmanụ na-eji n'ife nkwụ wee jọji daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.